ị nwere idea na etu a kịta anọ ọ bụ na ndị Arab ọ dịsị arụ abụọ kịta na-sponsọgharị telọ n'ọfanwa bụ ndị a na-eyikarị ndị mmadụ egwu. Onwere ebe fa nọ na mba ụwa a da-atụfu egwu bụsịfa chọrọ ịkọ nka n'Igbo mana ụmụnne m na gị na-agba kịta na-amakpusi Islam ka a ga-eyuzu against us. ị nwere idea anụrụ ndata n'ilu Ebonyi steeti na onwe some part of Ebonyi steeti ji ike n'ike were join Islam. Iluo na side Nsụka the same thing na-eme. Do you understand me? Bụsị ọbụla ndị Arab kwado kịta na ka a ga-atọkọ aba anyị ụmụnne m na-aga kịta ka a ga-eyuzu etu a Christianity si wee bata yuzukwe us against us. Dewezie their own rule. Nwanne gbawara nwanne ya ọsọ achọzi ịnụ nwaanyị ọ bụ na ịbụrụ onye ụka ayara anụ gị. I don't know if you ghọtara ife a na-ekwu. One day now in nearest future akwa ụmụnne m na-aga kịta na-abụkwa ndị Islam na ka a ga-eyuzu against us because the word infidel card in Islam ruo echi niile ma tata mechi faka na-use the word infidel. Christians ahapụ gị because agwara m nso that no this three Abrahamic religion bụ ha ma ihe nwe that word infidel mana along the line Christianity bịa na-afụta the word no okwu adịrọ mma they will not drop it. Or Islam can use that word ruo tata because of the kind of ideology family. Society of Afabata, they will try to conquer you, the community or any society of Afabata. Then all that na ha conquer unu, he impose their own task on you people. But all unu kwete na anyodo si unu chọrọ iso na Islam, they will leave you people. If I'm not going to preach it in their Quran, ịghọtara ife a na-agwa as far as na eburu onye Muslim ụdị Muslim nọ n'Africa na-afụta gị nwa abụrụ anụrụ na Muslim na ịdị inferior. A religion bụ na this 21st century na baka na support mgbele mmadụ. That is if aka support ile mmadụ because ịbanye Arab country ife ndị a na-eme ndị ojii ịghọta ife na-ekwu. So sometimes pụtara na m ajụ onwe m of all the whole religion nọ n'ụwa ọ bụrụ nke onye Igbo chuzuru onye Islam ị na-akpa isi ala. Of all the whole religion nọ n'ụwa a na-convince gị were ego wee na-sponsor unu enyere gị free education enye gị scholarship. Ifuzi onye Igbo si na Chukwuma Zava Muhammad must we answer denounce our name na anyị na-ekpelichi Christianity bịa ihe eme baptism Islam bịakwa ị ga-abakwa onwe gị Muhammad or Danjuma ịchọcha no religion ị ga-ajoin n'ụwa o wee bụrụ Islam ka ịfụtara ịjoin ijikwa anya gị. In nearest future na ọ bụ na ndị Arab chọọ ịbata be anyị ọfụma ụmụnne m na-aga akafa ga-use go and look at what is happening in Southern Sudan. Why? Kedu ife mere na ife awụ na ife gbasara religion mụ n'Africa ka ọ ka njọ? Almost all the Asian country niile chigagazụ to their own way of life. Ndị a nabatagoruru Islam fada aka akụkọ Sharia fada aka akụkọ infidel. Most Asian country na-eme ihe Islam adịghị practice Sharia law fada aka akụkọ infidel. Onye Igbo so iwe chụcha no religion ị ga-aba owewuru ala akụbara na ịchọcha no religion ị ga-ajoin maka okperechi gị okperechi ndị Igbo adọrọzi gị mma ịchọchazi religion ọzọ owebozi ala akụbara hey bitikwekwalo